Ụmụnne m na ụmụnna m ele ụtọ ọnụrụ ọnụ hụprechi nwanne ọnụ nwa mba nnọọ awụchashiala numo eye ụmụnne m akụkọ kele m na-aga igbotowa ngalugbo ene enwere ọtọ ọrụ ana m otu nwanne anyị nwaanyị akpọ m sị m nwaanyị mba nnọọ mza ya sị m na mbiko na mgbere akụkọ na ogbotowara ya ụmụnne na ọ gbajuole dọrọ ya n'isi na ya dị confused na ọ tụgharịderele ya okwu n'onu ihu na azụ ma gwa ya ihe ya ga-eme. Ya gaa n'ihu sị m na mama ya na papa ya hụrụ onwe ha n'anya nke ukwuu ruo n'ọnọdụ na mgbe mpa ya hụrụ mama ya kpọ nwa 4 years na-aga 5 years, a kid na ọ wee single mother. Papa ya ahụ mama ya ọchaba ya n'anya ya like ya okwu ogwere n'ala ha abụọ hụ onwe ha n'anya. Mgbe ha bịara kpawa okwu eruo na a ga-alụ, nne papa ya na nna papa ya ajụ gbagburu ishekọ n'ala na na-eme ya eme na ụmụ agba obi ọgwụla ọ gịnị ka ọ ga-eji ga kpọta nwata nwaanyị mụrụ na nwa kpọ nwa ọwụdụ na nwa ọ mụrụ na ndị nwe nwa kpọ nwa kama ọ mụrụ kpọrọ bịa wụrụ ha nwa nwoke na ọ gịnị ka onye mụrụ ya ji jụ ma nwa ma ya ọ wụrụ ya nwa gaga iburu ụka na-agbatị ha ajụ bitekpe ire papa mụrụ ya mpa ya jụkwanụ nwaanyị mba nọ na mmara na ịhụnanya ụmụ nwoke na ọ na-adị strong na ịhụnanya nwoke na nwoke ahụkwala n'anya genuine love of a man na-adị very very strong despite pressure. Ihe niile papa ya ga-ekwechiri na ọ wụ mama ya ka ọ ga-alụ. Mgbe ha bịara hụ na enweghị ihe ọzọ a ga-emenwu about it, nne papa ya na nna papa ya kpozoga wee onwe ha hapịa ya gaga lụọ mma ya lụọkwa mma ya lụcha. Nne mama ya na nna mama ya agwawa mpa ya dat na ebe o megbara ha ihu hụ nwata nwaanyị kpọ nwa hụ nwa ha nwaanyị kpọ nwa ọjụ ha ese na nwa na ọ mụrụ na okporo ya zụrụ ya eriri ya jụọ gbasara nna mụrụ ya doo mama ya n'ihi ịhụnanya ọ kọrọ mpa ya ihe mere na otu o shiri mee. Mgbe nne papa ya na nna papa ya bịa jụwa chọrọ ịma onye mụrụ nwatakịrị tụrụ ime ọ gịnị ka a ga-eji dasha ha nwa ha lụrụ otu nwa adasha ha otu nwa nwoke. Ha bịa shi n'azụ bịa gawa jụwa ese mmakwukwu ya na mpakwukwu ya edige mmadụ ha egberipụ gaa na vileji ebe a mụrụ mma ya gaa jụọ ese ga jụta onye mụrụ nwa ahụ na kọndishọn ejiri mụ nwa ka a mara ma ihe mama ya gwaga die ọkwa eziokwu. Ajụcha ese nwaanyị mba nnọọ ya wee wụrụ na onye tụrụ ime nwa ahụ na ọ wee young boy na the next village. The boy na-ezu oshi, ọ na-ezu pepero na ihe ọ na-ezu busu ezu ka anyọ ya n'oshi. Na aka ikpeazụ o zuchaziri wụ nwaanyị eri ime gaje ahịa kụ akpa ya chee nwaanyị ntara na mkparịta ọhịa zụwa nwaanyị ntara akpa ya ndị o ji nnọọ akwa keshi ihu ya rụpụso mkpara anyị abụọ ebe onye oshi ahụ ụzọ zụwa nwaanyị ntara akpa ya zụwa ya akpa ya nwaanyị ajụ ihe akwa na akpa o ji agaje ahịa ịga zụrụ ihe nwa ya ya eche zoga ya akpa ya na nwaanyị ri ma ọ ga-emelikwana gịnị. Mgbe o lere anya nwaanyị a strọgụla too much ya enuzie nwaanyị ahụ nkwa nwaanyị ahụ ga-ewere afọ mmanya ga n'oshishi afọ nwatakịrị nwaanyị amapuo nwa asọ oshi a. Mgbe ọ na-etiwele pipa agbapụta ya enwe opportunity ikwu nwa okwu ya silekwa onye ya maara and this young man na ama ya ama n'obodo ahụ obodo niile ma that boy na mkpụrịta the whole neighboring villages ma gbasara this boy. Ya wụ nwoke tụrụ ime nwa ha mama ya kpọ. Mgbe a mapụtachiri nwaanyị akwuo silekwa onye naghị akpa eburu nwaanyị nọntara gawa ụlọ. Mgbe a na-erute ya nwụọ na ndị yut ajụ na a ga-egbu ya taa. Ha achụ ya mgbe a na-erule lekwe ka ọ gbaje na-achọ ibu ngwengwe gbalaga hapụ obodo ha gide ya gbutere ya ekwekwe a kọsha ya eze niile ya nọ egbuchara ihe niile egburie ya eru the next day the young man anwụọ ka ọ nwakwara nwụcha mama ya bịa notice
na ọ dị ime. Afọ ime arịrịshwa nne mama ya na nna mama ya ajụ ese onye nwe nwa bu afọ ime. O kweghị ekwu, ajụga mgbe ajụgara ya ajụga mee ihe kwesịrị ime mee nta mee mmụọ. Finally ya ekwu osi nekwe onye nwe afọ ime. Ya wụrụ this young man na-ezu oshi akụgburu akụgbu. Elee na ụdị o ji wụrụ gị nwa wakporo nwa wakpo mmesi na ọ wakporo ya wakpo. Enweghị onye masị part nke ụzụ olu mmanya against olu that man. Ewezie na ọ wakporo ya wakpo na eji agwa ọjọọ mara that young man na ọ onye tụrụ ime nwa 5 years ahụ mmanya kpo before papa ya fall in love with her. Ka mmanya bịara batazie alụbatala ya. Mmanya bịachewe ukwu mụọ ụmụ nwoke 3 before mụọ yawa the only daughter bịa wụrụkwa ka ada. Ka makwara mụcha ya, this step brother ya n'ugbo ene ejighị egwu ọ ya kuri onwe ihe ori were hapụ inye. Otu a ka ọ na-ekugharị ya, otu a ka ya toro n'aka ya n'ime ịhụnanya na ọ hụrụ ya n'anya too much. Na ụmụ nwoke 3 ndị kele nọ n'otoro ya enwe ike na nwa anwa mee ka mistake metụ ya aka ọ na-akọ ka ahụ kọọ ya ka nke ọ na-aga echefu. Ha ewere ezere ha anaghị emetụ ya aka. Enwe ihe ọ na-ekwe eme, ọ na-akpa etentem dị nnọọ ka pet. Ihe ya wụ to him no pet. Ihe ya wụ to him no pet. Na nwanyị mba nnọọ na ụta ka ha shiri toshia toliteju galiteju ishi na ya ka dị obere mana the whole thing they are very fresh n'ishi. O ruo otu ụbọchị around mgbe ihe n'ugbo ya na-eme mege na diọkpara nna ya ke mama ya mụrụ nna ya na that time na ọ dị 13 years old or thereabout, while keleden will have brother ya nọ 18 years old na-aga 19 mgbe ihe n'ugbo ya na kromo mere. Ruo otu ụbọchị ebido tụnwe nwanne ya nwoke kelenu n'ụwụ otu nne otu nna ya ke diọkpara nna ya ke mama ya mụrụ papa ya ke diọkpara a na-etu ya. Mgbe ebido etunwe ya ọkụcha na be 6:30 to 7 ọ lọta ebido etunwe ya onye ihu na-etu ya onye ọzọ na-etu. Agacha na neighboring houses ga-ajọ ndị agbata obi aga-ajọ enwe ha sa ahụ ya. A na-ajụ sị nkwa elekwe n'ebe ọ gawara elekwe n'ebe ọ gbara. Mmanya ebewe onye ọbụla dị worried. Ụfọdụ ndị youth ndị dị free that time apụtasị ka agagodo tụgharịkwuo na ga-ajụ ese na the other villages. Ha emuvu gawa agaba agakara abara ga-akọ aka asa ọnụ ahụhụ dị ahụ ma ọfọzikwe asị ngwanụ chi ejiele ka elewe ya tiri mgbe chi hụrụ ka ebido the search. Ọ ya ka chi hụrụ ebido agbakọ ụmụ youth agbakọ asị ka ga kombu ime ọhịa ga tụgharịwa ya ebe niile. Nwa nwanne mpa ya na mgbede ya ka ọ gawara umere n'iyi n'ụkọtụ ka ọ lọtara. Mgbe ọ lọtara n'ụkọtụ ya ahụ na ụmụ okorobịa agbakọ ole ụmụ agbọghọbịa ezukọla ya jụọ sọ gịnị mere. Agwawa ya sị na etughị nwanne ya nwoke etughị ya wụ kedu ọkpara nna ya na etughị ya etughị na kemgbe abalị na ọlọta ya atọ na olewe kelenụnụ wụ have brother ya anya lee ya anya jụọ ese ha ele mgbe ebidoro etunwe ya. Mma ya sị kemgbe na ọlọta ha kemgbe abalị ahụbeghị ya. Mgbeazị ka o jiri kwuo na mgbe ya na-ejike ịga omere nne ka ya hụrụ ka have brother ya n'ugbo ene gwara ya ji mma oge obi jiri si ya bịa chere n'aka si ya bịa ka ha ga-egwu na enwere ọnụ ewu ya ahụ ugbu a na ka ha ga gburugodi ya were tara ofe pepe soup ka ha were rara pepe soup ọkụ. O chere ya na ya ka na nwanne ya nwoke asị na n'ike adị ya n'ọwa ọ na-eche esi ya bịa njin ya bịa na ka ha ga-egbute n'ndụ ọnụ ewu nọọ ya kpore ana ihe a na o mega ebe 5:30 ka o ji kpọrọ ya. Ndị mgbe ya chọrọ ịga omere na ya adịghị for the other village na ihe awanye ikpeazụ ya na ahụ ya. Obodo niile atọ nọ ka ajụwanụ mara ma mmanya ọ dị awe na ụdịga movement a ụmụ ya abụọ mere ya. Mmanya sị nụkwa na ọkwa ya nwawa onye so ahụbeghị anya na ya gara ịgba bọọlụ na ya gara ịgba bọọlụ kemgbe ebe 2 o'clock ya ahụghị ya ahụbeghị anya na onye nwanne nwoke nwa nwanne nna ya na-ekwudatị na o wee ihe mere ebe 4:30 mgbede yesterday wala ọsọ gara ịgba bọọlụ ebe 3 o'clock na gịnị ka ọ enwe ihe ọ nidiri ikwu. Mgbakọ onye ọbụla ji tọn olewe ha bịa dade si na ole ihe mere nwanne ya nwoke na ọ bịa ekwu ihe mere nwanne ya nwoke na o kpororo nwanne ji mma oge somebody hụrụ ya na o kporo nwanne na o ji mma oge na ọ bịa ha ga-egwuo n'ewi
na ahụrụ ya na ahụbe nwanne na-enwe ihe ọ nidiri ikwu ya sị enwe ihe nidiri na agarutere ọ na-ewi gwụcha ọ na-ewi otu ihe ahụ agwọ ya gbarazi ose olowa ya mazi ma olorute ma olorute ha atọ n'ọsọ washi na eziokwu apụtawala mgbe ka youth leader nọ nga shiri lapụrụ ya na n'akala anya idu abụọ utu jụọ sị na onidiri ikwu ihe ha ga-anụ na ka ọ chọrọ ka eme ya na n'ike ya sị na ha gara ọ na-ewi ha jụọ sị lee ebe ọ na-ewi ahụ nọ ka ebe o gburu nwanne na asọ ji mma oge kpere nwanne na ọ gaji ọ na-ewi ka ebe o gburu ya gbotowara ha nwa ha ya sị na ọ ya egbu ya n'ihu Chukwu na n'ihu mmadụ ya egbu ha ya jikwa ya egbukwe ya ha nọrọ nga ya dowe ya ka ọ ga-eji ha ebe ya wụ na-ewi nọ ụmụnne m nwanne nwaanyị so ndị obodo eruo lekwa ozu nwanne nwoke ka o gbotoro na ihu holu nwanụ ahụrụ asọ na-ewi and egwu agala ya egwu aga aja egwu pụtachiri na ya nwanne ya nọrọ nga na-acha sọsọ green acha pure green kponwụọ asụ mmiri gụrụ ya n'ọnụ lụgacha dị nnọọ ka reptile onye ọbụla etinye sọ gịnị wihe ka gịnị wihe ka gịnị mere dasị mmanụ mara ya akala anya asị chere nọ anụrụ nga ruo nwanne nwoke nso atụkpugharịa ya lewe tụlewe doka efu oyi n'ahụ ewelite aka ya zara aza bikos ahụ ya niile bịara kpojuo za abịa na ahụ eze agwọ ya sị na ihe na ọwa eze agwọ and ọwụghị ofu ebe ka ahụrụ ya ahụrụ eze agwọ ahụ na the same hand aka nri n'elu mkpụrụ aka ka ukwu ya 4 places 4 bites asị na ihe na ọwa eze agwọ ajụọ ese ọ gịnị ka o nwere ịkọ ebe a yes na ọwa agwọ na mgbe egwugo na-egwi egwu ya gwakwa ihe otu ige aka o ji aka ga-etiga aka na ya ahụ n'ọdụ ya ka eseta ya n'ọdụ ya ka edọta ya n'ọdụ ya ka edọta ya n'ọdụ ya nga ọ nọ na-adozi ya agwọ atọ ya n'aka otiwe na agwọ atọla ya and ya na-atọ ụjọ agwọ ya ebi ha nga agbawazi oso ka agwọ hapụ ịtakwu nkwenye ke the man sị na okwu ebe dị eziokwu na the men eziokwu na okwu ebe ya na ya ma ihe meji ya gwa ya sị na okwu ebe eziokwu ya si na ọ bụrụ na nwanne ya nwoke tiri aka n'ọnụ holu ahụ agwọ ahụ atụọ ya for the first time ya lụrụ aka ya na-enwe ihe ga-eme ka agwọ ahụ tazuo ya ọzọ na tisema otu aka ahụ ka ya ka abụọ taa ya atọ taa ya ka anọ tụọ ya ka anọ na ọ dịghị possible na olile ese jie mmadụ ojie n'aka were favoro aka ya ahụ fabaga n'ọnụ ahụ agwọ enwe ike na-atụ ya atọrọ m ya otero ya mma na-enwe ihe ga-eme ka agwọ tozuo nwanne ya nọ ugboro abụọ ma ọ bụrụ na truli ọma ya n'aka sị na ọwa na-ewi rutezi ya wụrụ agwọ tọrọ ya lụrụ aka ya enwe ihe ga-eme n'elu ụwa ka agwọ ahụ tozuo ya abụọ mgbe ọ pụtara ya gbawa ọsọ ahụta na agwọ atala ya mana agwọ ịtụzi ya ugboro abụọ na atọ n'otu aka pụtara dasị na mmadụ fọsụrụ ya aka ya n'ime hola jide aka ya ebe ahụ agwọ a na-atọrọ ya mekwaranụ na agwọ ahụ ji tojuo ya mishọn ya dị fulfilled mere o ji lọta lakpụrụ okwe ekwute dat na nwanne ya na-ekwụrụgo na-ewi ya gbara oso ndụ na ọlọtabe ọ bịa kpọọ ndị mmadụ si bịa lee na ahụrụ agwọ ewike zụọ nwanne ya ndị ya lọta mechie ọnụ thinking that enwe onye hụrụ ya mgbe okpo nwanne ya gị igbu ya dị afọ na ọ dị aware that na agwọ nọ na ọnụ a na ihe nụ ya wụhọ ewi ma ọ na ọwụ ya wagidedede agwọ sepụta ihe n'ọnụ ahụ na naanị ya ma otu o si gide agwọ kekwa o gwuru ala nwụta agwọ tiga ebe ahụ gakpụrụ nwanne ga were aka ya submit eri agwọ atọgburu ya ha jụọ sị ihe ekwuru owoto o shiri mee ka owoto o shiri mee ya sị na owoto o shiri mee but ihe mere n'ọwụ na ya eji aka ya na-asị ya mgbe ya dọta ya ọ na-eti na agwọ atala ya sọ ọwụ ha agwọ na ọwụ ezi ewi na ọ dọta ọdụ ya na ọ dọta ọdụ ya ma na truli na ọwa agwọ taga ya nga ka ndị obodo ji dagide akọ onye akọ eze obodo ha ihe eruo ya ntị ya sị mba na nwa awụghị nwa amụrụ n'obodo a na ha agaghị ala ike ka ọbara ya wụọ ebe a na nwa ahụ akpụrụ ya bịa ebe a akpụrụla di na ya na banish nwa na anywhere ahụrụ this boy na this community si gbuo ya na ndụ that means ọ ya ji aka ya submit onwe for that na ya chetara mgbe nwanne ya nwoke wụ nna ha nne na nna ya jụrụ si na ọ ga-alụ nwa na ihe ije ya na nne nwa na onwe onye na-anụghị ya a ga-alụkwa stil ekoko ya ga-alụọ nakwa kọsọle diọkpara nwa ka ezi ka onye ọzọ nwata nwa gara aga lụrụ
nwata nwa gara aga lụrụ kporo lozie otu ogburuke na ugbu na ọ na-emechiri ọnụ tọ ga gochicha ụmụ ya n'otu n'otu n'ochizie werezi obi because ọ mara na ndị awụhụ ya na ha awụghị otu nna nwaanyị mba nnọọ nza onye kwuru gị ebe onye kwuru gị ebe taa ka esi banishie nwanne ya afta akụrụ ya ezigbo ihe so chekwa ihu ya n'obodo mpa ya si abanishile si were okpete were na ube magbuo ya ka ya gaa tọọrọ ha aka elie ya n'akụkụ ebe eliri diọkpara ya ha sị mba na nne na nna ya gwere ọnọ na o jiri aka were ube magbuo ya tọọrọ ha aka ebe a ga-egwu ala ili na ha nwawu ndị yut ga-egwu ala ili na ọwụ ha ga-egbu na ọwụ ya nwa na ọhịa ọ gụtara onwe ya mpa ya na-ebe onye ọbụla na-ebe abanish this young man mpa ya were hand over to police enwezi m otu o shirila nwezi otu eshi belọ ya were otu o shi years ya hụzighị this nwanne half brother ya na ya hụzi ya anya na ya alụkwala di na ụmụ na-etoteshiela onye ọbụla mega ọfụma onye ọbụla ji ego ma ọ bụrụ ma nwanne ya nwoke na omega exist na anọdụ ha nkụta nweta onye sịlekwa ebe ahụrụ ya ma ọ fọzikwe otu omega na ote na omega na-enweghị otu eshiri ha ọha ya ozugbo ahụ o shiri obodo ha pụọ na ahụzikwe nkụta egin enwe onye n'ọha nwebụ onye pụtara nsọ jikwara hụ ya ebe dị ụta ọ dịka eklozuru chapta dịka onye nwụrụ anwụ na ya nọ n'ụlọ ozi ya ebe 2 weeks ago fon ya ring ya epik ya ihe ọzọ ya nọrọ my sweet sister my beautiful sister adanna ya adaọma voice ahụ na-akpọ ya ọ na-arụ ka awụga mmiri n'isi ya sị na ọwa onye marụrụ ya lakpogị ya ka ọla n'ihi na ya na di ebi Lagos ya amaghị onye a mana onye achị otu a na-akpọ gị voice ya bịa dịcha famili n'ihi na nwanne ahụ na-ekwu okwu nwayọọ nwayọọ ọ na-agụ okwu ya ọnụ ofu ofu ọ na-arụ ọchị okwu onwe onye oke ọka mana ya sị mba ya gba nkịtị ya jụsị biko onye ka ya na-ekwu ọgwawa ya nọọ nwanne onye ọwụ pet ya hei ekpughi n'akwa kpo ya aha ya aza broda ọkpọ ya ọza ọ jụwa esi ile ebe ọnọ gịnị mere anụzi nkụta gịnị mere ile gịnị ya sị na ya dị ndụ from that day ọkpọ ya gụchaa ya otu o shiri ije wee na otu o shiri gaa ala bekee na otu o shiri mee ihe niile na otu o shiri bute ego na otu o shiri emega ọfụma kọga ihe niile kọcha ije ya na ọ dịrị ya izi na actually ihe o jiri ekpọga ya wụ na ọ naanị ya ga-enye ya home na ọ naanị ya ga-erestọrọ ya root ya na ọ mara na biological father ya ọlụghị mma ya and ọnwụọ na ya gaghị aga ebe ahụ na in fact na ndị ahụ amadịghị ya na ha chọ ha maragodi na ha n'idi ya na ọgwụkwa ebele nụnụ papa ha ebele nụnụ mama ha mụrụ ha na ọwa ebe ya hụgo onwe na ya wụ onye ebe ya wụ na nwoke kwesịrị ịpụta sịlekwa onye ebe ya wee mekwa ya mara na ihe niile mere wụ ihe mere mgbe ha dị obere na ya na-arịọ esi ya biko na onye ọbụla gbaghara na ọ naanị ya nwere ike ịrịọwụ papa ha mgbaghara ya jes ọ dị wee na mama ha nwụọna n'ihi na mama ha nwụọna ya si yes na mama ha nwụrụ 2024 na ya dị awe na ya lọta na ya na ọ mata na abanishiri na ya lọta ya bịa keta mana ihe niile mege na that family ya follow up ya ma ihe niile because ọ ebe ya toro ọ ebe ya hụtara nso ụlọ ya before ekwensu eyuzuo ya n'ụdị ahụ o ji yuzuo ya na ya biko ọrịa ya papa ha na ọ ma na nna ha hụrụ ya n'anya na ọ naanị ya ga-arịọ ọnwụ papa ha ekwere gbaghara na ọ na mpa ha gbaghara ya na ọ ga-agagarịọ eze na eze ga-agbaghara ya na a ga-anabatakwa ya back na ihe mege mgbe ha dị young mgbe ya dị very very young na si biko gbaghara ya na nwaanyị mba na ike akwụrụ ọtọ gwa ya ike agwụ ya ogwe na-ekwuchazi ya si ya ka eche ego ihe okwu ga-eche ka ya eche ya kọsara di ya si na waw na enwekwara ihe na ihe ọ na-akọkwa na in fact na ya amahụ na ọ gwara ụmụnne ndị ke nwoke ya kpọọ nwanne nwoke ka osogedi ọkpara ka ebe kedị ọkpara nwụ n'ana kore ihe n'ugbo ka aha gwa ya si na ya mara ebe ọ nọ ya nọkwarakwa ebe ahụ na ọ dịghị welcome na ya nweghị ike ịnabata ya anabata mgbe o kwekwara ihe ekwucha ike agwụ ya half brother ya gbaghachi again ya si ihe merenụ na before ya got to their father na ya bụ ụzọ kpọgodo ka osogedi ọkpara na ọ ma na kedị ọkpara nwụọ na otochi na ya kpọrọ nwanne ya nwoke ka etochaziri ha niile na kọsatụrụ ya na ya lekecha ghọta sandrụ na ya ga-enye ya fon nọmba ka ọ rịọtuo ya ka o bidogodo ebe ahụ ya were fon nọmba send ya okpodo awa na ya amaghị ihe na ya bụ ọ kwuru ekwu ọ bịaghachi si na ya ahụghị ahụ na ọ dị possible through him na ya biko bịa rịọrọ ya papa ha na ọwụ na papa ya kwere ka o gaa rịọ eze ebe Chukwu mere ebe eze dị ndụ ka o nwee ike gbaghara na ya chọrọ ịlọta and ya lọtaga hụ bibie ka ala with them
na enweghị ihe eji ala mpa ha na nkwụ ha eme. No, na ihe eji enough money ịzụ any size of land ya nidiri na village ahụ, na naanị ha chọrọ ịbịa ka atụlasị na at least na ọ bụ ebe a nke etoro, ebe a ka ya mara asụ obodo ya, na ya ga-azụrụ ala n'ụlọ, na ego awụrụ problem ya, na ya naghị abịaghachi ya na ha ịbịa kewa ala okewa nkwụ, na ya emeghị understand. Nwa mba nọ n'ọwa ebe ugbu a ka ụka agbụghị ire, na ebe a ka ọ dịrị ya ike nụrụ gwụ ya, ya bịa na-echetacha years back, echeta na nwa 18 years awụghị ụmụaka, na o gburu nwanne ya nwoke deliberately, and ọ confessed to that. Na ya amaghị otu ya ga-eshigakwuru mpa ya, na ọ ga-awa ime ha nata egwu ndu bịa were ihe nnu onye lara ala ya ga-gbohia ya kpa ihere nnu. Na m judelu unu biko, na ya amaghị ihe the thing na o juru ya isi, na this young man hụrụ ya n'anya too much, na memory ya nwere of him wụ pet love, ịhụnanya, na oji ya egwu egwu, oji ya aṅụ sịga, oji ya aṅụ garị, na ịnwa anwa gị wuru ịmetụ ya aka ịnụhala na ya nwanne onye rod gị sara ya, na ojighị ya egwu egwu, na ojika ya ịhụnanya, ọ ga-eri hapụ inye, ọ tawara bebu hapụ inye, ọ ṅụbe mbụ hapụ ịṅụfuri, na ọwụ memory ya nwere of him, mana ọwụhụ the memory ụmụnne the villagers nwere of him. Ya amaghị otu esi aga about it. N'ụnụ biko kpatara esi enyemaka, na o kwesịrị ọ ya ga-agwawanụ mpa ya ihe n'ugbu ya, na mpa ya ya amaghị otu ọ ga-ahụta ya, na offense ọ dị forgivable, na one man or the man banish, the man koga ya gbaga question ma gịnị si na mission ya wu igbushi ụmụ nwoke na one after the other, na o doro ya anya ọfụma that ya na nna ya na ha awụghị ofu nna, and ọ chọọ ka bịa kọọ ya n'ọnụ tomorrow, ọ ya na ha bịa dowa nkwụ na nkwa n'ala, na ihe o ji systematically na o wepụla ofu, na mpa ya mechie ọnụ na abụọ ndị ka nwoke furu afọ na ọ ga-efinish kwa ha, na ọ ga-egbukwe ha just like that accidentally, na this guy na ọwa agwọ, na agwọ ahụ o jiri gbuo nwanne nọ ọ dị more dangerous than that snake. Okwu a na-ada onye ọbụla na-ekwu ka ya nwanyị mba nọ n'ụjọ na-atụ ya, na ọ lọghachiga na ọsọ naanị ya ga-erestọ onwe ya back. Na m judelu unu na ọwụrụ ṅụ ka ụdịrị ihe a bịakwutere, ole ihe ị ga-eme, ọ ya gwa ya si ya ga-emeli ihe a, na o jiri aka ga arịọwa mpa ha, and ọnwa ha ụkwụ ịzọrọ bịata, ọ ga-abatali na village ha, n'ihi na ọ bata onye akụgburu akụgbu ka ọwụ ole so we recognize ya, na ọ bata na akụgbuoli ọ ga-ajụ oyi ote ndị obodo na-eche mụta abanishiri otu igi isi ọ gwụra, that means ọ sign ya na death certificate, ọ ga-egbu ya. Ọ ya gwani ya na ya agaghị emeli ya, na ọ ga-awụ imetere mpa ya ọnya. Ivu nwanne nwoke ka ya traịrị, nwanne nwoke ahụ ọjọọ sụtọ n'otu dragon na-abụ fire, na ya hụ ya eji anya kpure ya ga-revenge nwanne ha nwoke. Ya amaghị otu esi aga about it. Na m judelu n'ubiko na ọ wụrụ ṅụ offense a ọ dị forgivable, na ya na-echeta nwanne ya nwoke ahụ, ọ na-egwute na ya dị ọkpara nna ya, maka nke o yiri mpa ha n'obi ọma, ihe mpa ha na-ede quiet ma ịma mma topụ na mpa ha mara mma, na nwanne ya ahụ ya eluzuru, na ya ka na-echeta ya, na ya echeta mgbe ụfọdụ ya na-ele ya, in fact ya ghọtaga n'isi na o juru ya, na ụnụ gwadele biko na ọ wụrụ ṅụ ị ga-aga ojii, ị ga-try ka ụdị onye rotu alụghachita back to the family, reconcile with the family, ka ị ga-like ka ya gba ya ọ nọrọ onwe, na ụnụ gwadele biko ọ sị ihe ọ bụla ụnụ gwara ya, na ya ga-ebiri ebiri na comment section, na ị mara nnọọ ihe ị ga-eme ma ọ wụrụ ṅụ, na gị biko gị gbotowara ya na ụmụnne m ngọ ha nọ m n'ọnụ, udo dịrị ọnụ.